a na-ebulukwa mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ilu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fọdụ asịkala aka ọgọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Bulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, okwulu ụka bịakwa. Mana Ugochitubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gị ume ọdịnala ya. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na Anambra steeti na-anọ n'isi ya. Maka ndị ọbụta ataba izizi ha na-afụ m na soshal midia, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite, afa nji wee chi ọzọ Eze-Ana. Amụma onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about polygamy in Igbo spirituality. Ọnya ka anyị ji wee bịa. Mana bifo anyị gaa n'iru na nkụzi anyị ji wee bịa, ọkwa dị mkpa ejefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa anyị ga-abịa n'isi njedebe n'ụbọchị ikpeazụ n'ọnwa ụbọchị Tọzdee ka anyị ga-achịkọta ya. Anyị ga-eje na mmiri chụọ aja na mmiri gbagota na altar, chụsie aja ihe mmee dị iche iche to entities of powers. Mana nke ọnwa ga-apụ iche, maka na nke ọnwa bụ na mmechite ọnwa, maka na ọnwa ka ọ na-eme exact 2 years anyị bidoro ya. So na nke ọnwa anyị ga-egbu efi wee round ya up. Yes, mekwa jesara academia ga-abụ ofu ihe ị kwesịrị ịma. So ọ bụrụ na isonye na aja, Sunday so na ya bụ aja ga-enweta nchịkọta ya na their social media na their WhatsApp numbers only. Ịma na ya anaghị esho ihe ọrụ na social media ma ọ bụ testimony, ya anaghị esho ya maka ọdụrụ necessary, ọ bụrụ ihe anyị maka ịbịa. Yes, we are peace setters. So ihe na-achịkọwa bụ na aja anyị na-achọ ụgwụ aja mbunye elu, aja ebute ihe, aja esigo na ebuli ọtụtụ ndị mmadụ elu, mana ya anaghị esho ya na testimony na social media,
ọ dịrọ necessary. Mmadụ nwere ike isonye na ya bụ aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Yes, ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme bụ na eficha aja m na WhatsApp forward ya 3 prayer request. Anyị na-edebe n'ọlta na-achụ aja, na-ekwubi okwu, na-agụ ọfọ n'isi gị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Esigo na aja iri na igwe a wee bulie ọtụtụ ndị mmadụ elu. Yes, nke a bụ ihe ị kwesịrị ịma. So ọ bụrụ na isonye na nke ọnwa, achọ isonye na nke ọnwa Disemba, ndị mmadụ ekwufu ego nke ọnwa Disemba already. Eche aja m na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Mana ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, ịlaikiri nkụzi ịnụ taa, ị chọrọ ịnụkwu ya ọzọ ma isi arịa mmadụ, jee na Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite na YouTube. Ị ga-afụ nkụzi, afụkwazie other lectures karịrị over 1000 na nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Ọ bụrụkwa ndị na-awọchị site n'Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchị na chanel a. Ọ bụrụ na English movie, jee na Ugochitubelu Movie Productions ịwọchị ya ọzọ, shakwazire ndị enyi gị. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube kwa ịwọchị ya. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji bịa ama eto ogologo nnukwu, mana achọrọ m ka m gwa gị ihe ọdịnala kwuru n'ihe gbasara trending issues like polygamy. Now ka anyị gaba n'iru. Nke mbụgolo bụ gịnị bụ polygamy? Polygamy, ị ga na-anụ ka ọtụtụ ndị mmadụ na-asị na mee na polygamy in nature, polygamous in nature. Mana ihe na-achịkọwala gị bụ na nke mbụ, bido n'Ochukwu ụwa, ọdịnala Igbo na-ementenu natural laws. Ọdịnala Igbo na-ementenu natural laws. Ọdịnala Igbo ebelieve na pretending. Ọdịnala Igbo na-eme ihe tu Chukwu Okike si wee nye mmadụ iwu ka mmadụ na-eme. Ọdịnala Igbo anọ na pretense. Mana ndị anyarị butela abịa na be anyị butere loss of pretense. O wee baa ndị be anyị n'ime, ndị mmadụ wee na-ebizi ndụ pretense. Ọ bụrụ ihe ndị mmadụ na-ebi ndụ, ọ bụrụ etu ọdịnala Igbo si wee na-ebi ndụ. Nke mbụ na ihe ị ga-amata ihe gbasara polygamy a na-ekwu okwu ya n'Igbo spirituality na mmụọ. O nwere ebe ọbụla, o nwere na okpukpere ọbụla na agba ochie ma ọ bụ n'Igbo spirituality, o nwere ebe e kwuru na ọ bụrụ na nwoke nụọ more than one wife, ụdị ọkụ mmụọ. O nwere ebe ọ dị, even in Christian books. Yes, o nwere ebe ọ dị. Kama na ndị oyibo agwara nke that word Bible enweghị a lot of distortions. So ndị oyibo na-achọzi ebe ha one or two ha ga-echange in order to suit their needs. Mana I can tell you, o nwere ebe Chukwu Okike kwuru sị na ọ bụrụ na ị nụọ more than one, ị na-eje ọkụ mmụọ na onwe penalty dị. Ọ bụrụ eziokwu. Ife Chukwu Okike dị against bụ mmadụ ime mpụ ma ọ bụ ọtọnọ dịka a na-eme n'ụwa taa. Onye ka Chukwu Okike dị against. N'ala Igbo, ama na all fingers are not equal. In Igbo spirituality does not pretend. There were so many reasons nwere ike ime ka nwoke choose to marry more than one wife. Or na nwoke decide, even na ancient time n'ala Igbo, ọ bụrụ nwoke niile lụrụ gba nwaanyị. Yes, put me anywhere. Even if he say onye ọbụla kịta asị ka onye ọbụla mewe ọdịnala, ọ bụrụ ka nwoke niile ga-anụ nwaanyị na-abụ ma ọ karịa. Maka na ịnụ ụba nwaanyị, bịa nụrụ ube m ụgbọ ego, bịa nụrụ nwa m ụgbọ ego. Now, enwere so many things that they involve. Ọ bụrụ mmadụ niile ga-emewu ihe dị na ya. Ọsọ egwugodo ịkpọnyere ndị mmadụ free. Ịghọtara ya? Ọ bụgodo ịkpọnyere mmadụ free si aka ị na-efe idiri ụmụ ya, ọ bụ mmadụ na-emewu ya. Because enwere so many things that they involve. One, you have the stamina, you have the wisdom, you have what it takes in order to be able to handle that. Now, mana ihe na-achịkọwala gị the stand of Igbo spirituality. Igbo spirituality, ume mmadụ zuo ihe. O nwere ihe bụ na ihe a na ume mmadụ zuru ya. Well, enwere other necessities nwere ike ịwara such.
ụfọdụ nwere ike isi na ihe kpatara na a na-emezi encourage na-awụ because of na ihe siri ike. I can tell you na ihe ụfọdụ asị na ihe siri ike na ya azụkwa. Ụdọ dị mata bụ na ọ bụrụ maka ụbụ ụmụazị ka ndị na-azụ uji azụ ma ọ bụ ndị ada azụ uji azụ. Ọ bụrụ ka o nwere na let's say 10 years ago or more, between okay let's say 15 years ago, mgbe a na-agwa gị ihe a nwere ndị mụ na ha biri na ya dị mgbe ahụ anọ m Ọnịcha, ebi m Ọnịcha, not even 15, ihe ahụ 20 years ago, yes, ebi m Ọnịcha then. So o nwere my neighbors ha nwa one room ahụ ha na-eji ugwu ụmụ ya. So emezi ụmụnne dị manụ na-ewe iwe na nwunye nwanne ha emela ala ahụ ka nwanne ha nwa nwaanyị ọzọ natara anyịkwa ma ya amụta nwa. So nke a bụrụ story for another day. Then mana ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na nwoke na ala Igbo nwere ndị nụkwara nwaanyị na-amụ nwaanyị ọnụkwa ọzọ ọ na-amụ nwaanyị o nwere ike ọnụ udozi ọ dịta ya adị nwere ike mụ nọ nwaanyị emechaa obicha ndị ya erie ya ebe nkwa ndị mụ na ha nụrụ na-amụ nwaanyị mechasị ka ha tara ịgwa ọzọ tụrụ anyị ebe ọzọ agwụtakwa. Nkwa ndị mụ na ha tụrụ anyị pụta ofu nwoke asị mba na ofu nwoke epere mpe na ihe dị ofu nọ ka one riski adịsadị aka anụkwa ọzọ. Enwere so many reasons. Ngwa so many reasons nwekwara ike ịbụ na adị ebi ọfụma. Enwere so many reasons nwere ike ịwara ntị ya. Yes, because ihe dị mkpa bụ na nwoke nwere peace of mind. Yes, so ihe na-achịkọwara gị bụ na ọdịnala Igbo mere encourage ma ọ bụrụ na imewuru ihe dị na ya, imewu ihe dị na ya, ọdịnala Igbo kwadoro ya. Mana ọ bụrụzie na onye emewuru ihe dị na ya, then onye ọbụla emewuru ihe dị na ya then nwere ike ikobe akpịa ebe aka ya ruru. So mana ihe chọrọ iweta ebe a bụ na ọdịnala Igbo akpọrọ ya ihe ọjọọ. Ọdịnala Igbo akpọrọ ya ihe ọjọọ. Nke a bụ ihe ya ama, nke a bụ ofu. Then nke ọzọ chọrọ ịkọwa bụ na agbụrụ a nọ na kịta nwa agbụrụ na-eme pretense based on research emegoro so far. I can tell you na so many marriages are in trouble now. Come out now. Do you know that more than 50% of single ladies, unquote, those big aunties, those sisters, that normally when you see them, they live a lost life. I can tell you, most of them, most of them, those was lost life honeybee, and were married man or day behind it. Those ladies in our if we have honey or you tear boss stretch or get human hair or get live if you only live large. That I go, also then they do buy that they make for the name at the Bekuno Hunter, for the name with a married man on our financier. Notanya, there no mana of what the man on our financier, on them they actually know they actually will say one, but they actually will call the wife. Man on a date married man. I can tell you, no, those sisters in our village in phone, maybe big life. More than 50%. Like ego haneri, my life haneri, we hear on your sponsor we married man. I'm gonna give me the marriage out. I'm gonna phone your mouth. I'm gonna phone your both trend in social media years back. Ofu Nollywood actress Mbawa. Measure Mba, where my so many chance of business. The man Mba ne room. Don't want a business magnet. Where the man. No Obama, not behind those big life. She's lived the wisest of them all. Makanamba told the man they criticize this and that, this and that, this and that. But I stood by her suggestion, Bona. Any woman over now got 35 years. Then man, what a serious relationship or nobody. No, that person should go and hustle for a man to buy you or any anchor. But I'm not going to have I got woman, I got one beach here. I gave them no another year.
wee hachie nwaanyị wee kwubie okwu na taa na-ahachi onye dị etu alese ife enyi nwe na-ahachi ihe enyi nwe na ngwurugwu Okoye taa ọ ga-adị ọfishal. Ọdịnala Igbo adịghị eme ihe nzuru m emegharị ọfishali. Ị marụ na ụmụ famili ahụ amadugo onye dị responsibụl ga-amụta nwa na ya bụ ezinụlọ ka a ghara ịmụta ekperima. Nwa a ahachiri ahachi a ga-emeri ya arenji onye ga na-amụtarị ya nwa ọ dị ọfishal nke abalị. Mana ọ bụrụ na ọgụ nwa agbọghọbịa nọ na be nne na nna gị ahachiri ọ ga-ahachi ije tụta ime mkpuke sista ime mkpuke ka ịtụta yọtara ya ime mkpuke ihe a na-akpọ ime ọghọm ihe ekpuchi ihu enshem na ọdịnala Igbo ka nna agwa you know why? Maka na akpara akpa wee lahụ n'ute nke ahụ imere ụwa ọghọm ghọrọ gị okwu ụmụnna gị amụrụkwu nwatakịrị ahụ ịmụtara nwanne gị nwoke chọọ ọma enyi ya ala ịghọtara ya. So ọ bụrụ na onye ya na kene Chukwu na o nwere ezigbo obi enwere ike ịdị ya so many things. Even na ọdịnala Igbo o nwere some position ọ ga-achọwa na obodo ndị mmadụ agwa ya onye ọ bụ agwa ya na o nwere nna ịghọtara ya n'ọnwa ime mkpuke n'ahịa abụọ ọdịnala Igbo stadị ka nna agwa gị. So mana ọ bụrụ na ị chọrọ nne na nna gị na-enwe rizin na-achọrọ ka ịmụta nwa n'ụlọ akpa na ọfọ mee ya ọ dị ọfishal na pụntute going forward na a na-ahachi gị na ngwuru na nwa ọbụla ịmụta ga-adị legitimate obodo nke abalị. Mana ọ bụrụ na emere ya etu a ihe ịmụtara onwe ime ọkwa ka ị tọrọ ghọtara ya. So nke a bụrụ ihe dị ya. So mana ihe na-achọ ịkọwalụ gị bụ ọ maka ndị na-asị gị na iruo 35 iji etụta ime ọkwa anti ime na-etu anwa kama ị ga-eje je tụta ime ọkwa ọ kaara gị mma ịdị abụ 30 anti ọnwa onye bịara ịnụ gị ọsọ ya bụrụ onye ahụ na-eyi abụ second wife ma third wife accept. Enwere dignity because ọ bụrụ na onye ahụ ma nụrụ gị legally nụọ gị eburugo second wife ma ọ na-enwe third wife mana a nụrụ officially enwere ugwu dị ya n'ịbụ nwunye mmadụ ịghọtara ya dan na-esi na mba chọrọ ịbụ second ma ọ third ma ọ na-ebe nna nna gị na-abụsị nwa ịmụrụ na dignity adịrọ n'ihe ị na-eme. Nke ọzọ alụ ọzọ m chọrọ ịtụnye ndị mmadụ bụ based on research ihe na-eme kịta n'ụwa anyị nọ na ya kịta. Ụmụ nwaanyị kịta na-adịzi na amacha so early ha na-abakwazi menopause so early. You know why? Because of one, ụmụ nwaanyị kịta na-ebidozi early doings. Ihe afọ nwatakịrị 13, 14, 15 they already started doing ya starting early to early doings na-esi eme. Nke abụọ lifestyle. Nke ịtọ ụdị nri a na-eri ma ọ bụ ụdị ọgwụ a na-aṅụ. Ụmụazị kịta nwere ike at early stage o bidogo nwụwa abortion prevention pills nwa post-2 nwụwa ndị ọzọ na-akpọwasịzi afa ịghọtara ya. Mgbe ọ na-aṅụ ụdị ihe na-etu a ọ matured so early and I can tell you because of all these factors put together ọ ga-enwekwa early menopause. So for that reason if you ask me I will advise as follows. Ọ bụrụ na ịrugo above 20 sister ịdịgo matured for marriage. Yes. Ọ bụrụ na ịrugo 30 and above sister ọnwa onye bịara ịnụ gị ọ bụgoro ka ị bụrụ second or third wife please accept. It's better for you. Let's stop this pretending. A lot of women are pretending. Ọtụtụ n'ime ụmụ nwaanyị na-ekwu ihe a na-ayị married men na-anata married men ego maka na ha ya agwa na married men ụmụ ọha na-akwụ ụgwọ na single guys adịghị akwụzi ụgwọ. Single guys ga na-akụwara inwe ike iji ego ị na-alụta je na-esiri ya ndị n'ụlọ ọntụsị na ị na-achọ ka ibure marriage material na ị na-achọ ka imeta ya ọfụma ọ na-eri gị ọrụ. So majority of our ladies nowadays were lubazie no runs ma ọ bụ hookup n'ọnya ga-anọzi ya ezekere ihe a na-arọs ihe a na-ehupu ọkụ married men na ọha bụ ndị na-akwụkwọ ụgwọ. Mana onye a nwere ike eke mana iji eze na-ekeri ụmụazị onye na-aghọrị ibie
ịbụrụ eze na-aghọrị ndị ọ na-achị ịdị eri akpụ mana ị na-alụ abacha anya ịma ọ na-iwe eze na-aghọrị ndị ọ na-achị ya. So gịnị ka m na-ekwu? Onye chi ịza akpa ya za akpa, onye chi ịza koro ya za koro, na ọ bụrụ ịza akpa koro all pretense. Kedu ihe m na-ekwu n'Igbo spirituality na nkwuzite abụọ? Ọdịnala Igbo kwenyere na ọ bụrụgoro ịnụ more than one, especially when the person is comfortable to provide for the children better. And what are some of the benefits are too numerous. And what some families are not far from a buyer. When you say family, I will get both family alpha. I say, let's say, you have the too numerous, have the too large. Okay, so if they are not a fight one of them because you are in trouble. So when you not check one ordinary Igbo, support to there. Come on, give one on you, then a man, it is comfortable. Instead of giving one, you can have worry. Sorry, instead of giving one, you don't have worry. Neje, you know, no one, no officially, you know, no one. You know, not to, you know, no one. Money will side chicks outside. Brother, you are deceiving yourself. In a pretending killing. Macarena and another to ask again, and I know from why you will again. Money will side chicks. Or got another one. Doing a be one to pretense. Okay, when you chase up, that's up. When you chase a crew, that's a crew. Or the Reverend Father, they're trending on social media. No Reverend Father, and now while you know who's a liberty. While no one bother at what to email or when they will social media. You tell ya? Over money deceive your way. Over there, and I will end on that. So, on your chase up, that's up. On your chase a crew, that's a crew. About one that go on and works on and believe no one man, one wife. Final group. But I maintain where let it be no so on that particular woman now. Yes, I do. He believe. Stop having side chicks because in a tone rule. Onye chi zaba, that's zaba. Onye chi zakuru, that's zakuru. In my patana as an no in an oof, why they were side chicks. Do you know that those side chicks you are destroying their future? You know. The money in a deceive her. Then you have falsehood. The money is that you are gotten wealth. Yes. Wouldn't they deceive her? Image as his spouse to honorary in our then my man. Ụfọdụ n'ime ha nwere ike ọrụ onye ụfọdụ n'ime ha uche ha adịsịrị ya o were uzie that life while we made expose ọga ị na-agba ya flight osi Lagos wee jee Abuja ị na-egori Bond Street ị na-egori human hair ị na-egori iPhone 14 Pro now ị corrupt gear o nwezie a young vibrant guy na-agba mbọ na-live average ọ ma ekweta onye ahụ maka na onye a cannot afford those luxurious life ị corrupt go ya ị mara niile dị ezinụlọ mmadụ ị mara ide no somebody's daughter ka i bere expose wee na-enye ihe na-atọrịrịrị o wee mezie test ya wee gbanwee maka na ọnụ na-eri eri adịgo kọmited ọ bụ eziokwu kọmitie nwa mmadụ mee ya expose ihe na-atọrịrịrị na ụmụ nwoke bịazie na ya ọ na-ereject ha because n'ime gị expose to high life. I can tell you ihe ị na-eme mmadụ nwere ike imekwa nke gị etu ahụ chọọ karị gị mma ọ bụrụ na na-echọrọ ịnụ anụ ọkwa m na-echọrọ ịnụ anụ n'ọjọọ n'ime onye anyị expose nwa ọgbọdọ ihe m na-ekwu maka ya bụ na ọ bụrụ na na-echọrọ ime ihe kwesịrị ime mana nke kacha nke pretense dị n'ime ewu niile e pretend n'ofu ka ị na-anụ mana ị nwere ndị ọzọ ị na-akọrọ ọ ga imezi n'etu ahụ sista gị sista kwana na-aghọrị onweghị ka ị na-eme maka na nke bụ ihe eziokwu bụ na ọ bụrụ na o mechaa ga expose to this life mana ọ ma anụ gị ịmụrụ na ihe oke na-ata na ntị na anụ ịmara ọ bụrụ na iwe a young lady you are living above your needs guys ma ịmara guys ma so mgbe ahụ ịgbakachazi onwe gị onye ka ị na-achọ ka ọnụ gị mgbe ahụ ị na-eri ibu above your means onwezie some average guys na-agba mbọ legitimately you turn them down maka ihe na they will not afford to take you to Dubai on holiday you turn ha down o nwere oge ọ ga-eruo boys amaki ya gị mgbe ọ ga-erute mgbe ime that married man ama n'oziri nso ọgbaghị ahịa mgbe ahụ ibewe anya m
mgbe ahụ ebido kwụwarịwa na nke pasọ na nke dibia chọwa onye ga-alụ n'ụlọ ọrụ ka ị lụọ di nke a na m advaịsị gị na ọ kaara gị mma n'ibido kịta chikadị chọba ewu ochi ka agbofu advaịsị m na-enye gị brother. Ego ahụ ya ịwụ a married man na-spend na ya side chick, you are spending more, you know. Let me draw your attention. Nke mbụgoro bụ na ọ bụrụ na onye na-etu ọnwa ọ ga-eme gị onye na-etu ọnwa ịpụta ya na o nwere nke a maọbụ nke ọzọ, mana ya na-achịkọwara gị na side chick, you know that you spend more, you know that having side chick is more expensive, you know. One, ị nwere nwaanyị na-anụ n'ụlọ, inwe side chick, ị ga-akpọ na eje hotel ọkwa eziokwu. Ịkpọ na eje hotel spend ego hotel, ihe unu ga-eri ka ime ya obi ọma adọrọkwa ya, ma ego ị ga na-enye ya na-akwụrụ bills ya na-eme ihe niile, ọga ị na-espend a na-eri gị ọrụ. Ọga ọ bụrụ na iji ego aje n'ụwa nwaanyị, ị ga-espend less and rikwa uru dị na n'ọnụ nwaanyị ahụ officially bụka ọ ya amụtara ụgwọ. Mana mgbe ahụ iji wee jee were ihe na-espend na side chick, ego eji mee ọya na-eme akaụntụ ya, so receive sense. Mgbe ahụ ị na-eme ọyị na-akwụ ụfọdụ eto ha biznes travel otu ebe nwa, ị na-espend more and ihe niile anyị na-espend nwere ike ọ na-ebutu ya finances on one idea. Ihe m na-achọ ka m na discuss tata bụ dialogue, so for you to receive sense why you should not be doing it. Ụfọdụ n'ime ụlọ bụ na asa m ajụjụ na-asị na ihe batakwara ha ji eme ya na ha family ya wụ Christian home, na ya chọrọ ka the wife will not accept, and na ya chọkwara ka ndị mmadụ fote ya asị onye dara ada n'ụka. Why living life of preference? So you are living life to please others. Why ị na-aghọrị onwe gị, ịma ọrụ iwe eze na-aghọrị ndị ọ na-achị. Kedu ihe ya asị na ihe nji wee kwupụta iji wee kọwa ihe ata? Ihe nji kọwa ihe a bụ na ọdịnala Igbo sọpọtụ nwoke na ụba nwaanyị according to what you can afford. Yes, and according to ihe ị ga-emewu. So my advice bụ na as long as ị sịrị na nwoke nụọ, maka na ụmụ nwoke dị less na ụmụ nwaanyị, mgbe ọnwụ na ofu nwoke na ofu nwaanyị nọ, ofu nwoke ofu nwaanyị, a ga-enwe reminders ụmụ nwaanyị. Those reminders ụmụ nwaanyị will keep on destroying homes, because those aunties na-afụ dị erutọrọ ha, then ha ga-aga emepe supermarket, sorry, ha ga-aga emepe beer parlors. That is ya nwa na anụ oriri nwaanyị je na beer parlor ka ọṅụọ one bottle beer ata pepe soup. That auntie ahụ dị erutọrọ ga-achọ ka o destroy ya that their family ka nwa abata. O nwere ike ofe iruo na nwoke ya kwechiri na ya chọrọ ịlụ nwaanyị na-abụ, ị mara na were ọgwụ kechie demand etinye na-emeri ya akaụntụ, chefuo gị na ụmụ gị. You know that? Can go along one thing, my mother once told me during their own time, why is very scarce? Why is very scarce? No game guy. Before you know 15, 14 years, they are good. Family will you can ask somebody to go, if you know what 16, 17, 18, okay, give it. Wow, I'm kind of bad, no more can I know back. They were going to know. So, Messiah, where dry off all the reminders. But I would say to her, I make it a one man or one wife. There were so many reminders. Do you know that all some of these men and some of these conflicts and whatever, men, some reverend fathers, men, say many women, no, they were on anything. You have to fall back. And those people, as long as they don't ever have fall back, how can I fall back in their families? It is a families. Or your one when they so, and in cause of even your Bible does not say that one can one now. What they go there at all. What they go to as a young singer, they know and why not with the book. What they go there. You only go show love, they are following you. The marriage each other came again in their mind. Or your Bible. So Macono will get hide on that Bible when I said I can't because. Kaukusi ever aging mechanic or the young that. The young could the wall he got an apple. None of Kusi. Now, walking and where this in walking is no more than one. We should go ahead. No problem, me. Now, who's the girl and change your mindset? Where you get only say nature anything, able second, more able thought, more natural management. Avoid them. Not dating them for your iPhone, dating them for anything, but for marriage. A boss. I can tell you, no more go if you have on one, you could see. Tanya, can you see about? So, why did you not see? When we talk about your family, we send the other message in our WhatsApp.
send a message, I will respond. Man, if I have a number the business, I will keep it. My PA will pick it. Number was 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Agụkwa m ọfọ n'isi ndị niile na-enere anyị na-awọchi anyị na soshal midia handles anyị ka ị na-enene vidiyo a na-atụsara ya ndị ọzọ ka Chukwu Okike pụrụ ime ihe niile gosi gị mgbe ị na-eme nke a. Ise n'ụbọchị tata anyị ọgwa m ndị mmadụ gụọ ụfọ n'isi ndị Friends of the Temple, Children of the Temple ya na ndị na-esonyere anyị na aja anyị na-achụ ọnwa Nọvemba. A sị na ọmaka ga-emere ụlọ akakaka ya mụ na jijiji ya mụ n'ụlọ ga-ejere obodo na-arụ obodo maka na ejere ọnwa adịba eme mgbọrọgwụ. Egwazi m na ilo na-asị na-egwu ala ọfọ na ogwu ga-enwe mkpochi. A sị n'ụlọ ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dịkwa da echi niile n'oge awa nke eziokwu ka ị na-anụ ọnụ n'ụbọchị taa gwazikwa ndị ya dị ọnụ agazie. Ndị enyi m ndị metara onwe m ọnwezie personal message ị chọrọ isendịrị m WhatsApp message only, chaatị m na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672. Ya gazi ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.